ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ na nwekwarechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchashiala n'ugbo eyi ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị ebido send wara m pictures na WhatsApp picture awụrụ nwaanyị bụ wound ahụ ya niile hụnyere drip akpọrọkwa anya mmiri o bucha n'anya ha cha nnọọ ka ihe ka o sendchara picture ya nụta obere kpọzie m sị m nwaanyị mba nnọọ na m eweli iwe na okweghị ya na ya sị ka ya gaa straight to the point. Ọzọ gịnị mere? Ọ gịnwa onye nọ na hospital bed? Ya sị m yes. Ọ gịnị mekwara? Ya sị m na ọ die na side chick ya na nwaanyị mba nọ na pictures ndị a ya sendgara na ihe a picture ihe mere 3 months ago. M si oke ya sị m na ya dụrụ ya na di ya matara mgbe na-enweghị ihe o nwere na ọ lụla alụchara ya ma ụmụ abụọ ego abịa batawa di ya zọ first motor ọ zụrụ were nwa accident nọ ntọrọ nwere ya tara ahụhụ mgbe elege di ya n'ụlọ ọgwụ mgbe ya ebuge esend ha accident a ka ọ survive esendere ka ọ nwụọ ma ekpere ma gịnị ka ebugidere di ya n'ụlọ ọgwụ ntili chukwu na-eme ebere ya survive ọ pụta ọ ya ka di ya bịara nwetachukwu onwe ya na ego kemgbe ha kpatara lara na igwo di ya ọrịa ịzụ ya ndụ ọ ya ka after 2 years di ya nwetachara onwe ya biznes ehujie ego abịa acha ha ụtọ ọ dị mbụ ha nọrọ n'obiọma ya na di ya no problem ya nọgidezi otu ụbọchị ya hụ na di ya gbanwere na something dị wrong na ya na-atara ịkwa na ịtụrụ ime kemgbe ekwerecha mụcha 2 boys before di ya nwe accident na ya mụjurube ka di ya nwetachara onwe ya ha banyekwa n'egwu egwantịla ọgba ya na-agbata gba mbọ ịdị ime mana ọ bajuge di ya gwawe na ọ bikọsi ya wụzi ihe ụmụaka na nwaanyị kpaghala ụkwụ 3940 na ịtụ ime na-ara ya ahụ ya si die na ọwụ na oshi n'ụkwụ na ka ha gaa n'ụlọ ọgwụ ka mara ma enwere ihe dịrị ọgụ di ya sị na ya na ya abụọ gawa ụlọ ọgwụ gị mekwana nọ n'ụlọ ọgwụ na ọwụwụ ya na ya abụọ mụrụ abụọ nọ na ugbu a na ya dị 39 na-aga 40 years nọ eji mege ya tụrụ ime ya elegide di otu oshi na-agwa ya okwu ahụ na ọ metụrụ ya na-enyekwenye ya nsogbu n'obi bata enweghị ya ga-eme di ya gwa ya na ya mụjuru bekwe na ọ bụrụ ma ya ga-eburu onwe gaa ụlọ ọgwụ ga-achọwa solution na ya ga-enye ya financial support ọ bụla o nidiri mana o lele anya na oshi side ya so oke ebido kpụrụ onwe ya gbarịwa n'ụlọ ọgwụ ya bịa chọpụta na e nwere nwa agbọghọ obiọma nọ n'ime ndụ die nwa agbọghọ obiọma na nwaanyị mba nnọọ nza ya sị nwatakịrị mara mma a very young girl na ọ mara mma amafe nwapụ na egwu ya ele ya ihe emetụ ya die na nwa agbọghọ anọ ntara gburugburu gbara ebe niile infọmeshọn na-abịa madam ịgbara nkịtị di ha ga-alakwa ka di ha agakwa alagbo ka ịgbara nkịtị na nwatakịrị makwara mma o na mmadụ ga-enwere baa palọ ndị a na-eshi pepe sup na-ere mmanya dị iche iche na-akpọ egwu na ihu nga ukwu nwaanyị ha nne dizga ihu nga otele ha gbapụ dimkpa nwaanyị na ya na di ya gbasara ya chịrị ụmụ ya loo na that girl ya na di ya mega ihe na ọwụ ka ada ya nwaanyị na nke nta alụọla di ya na di ya na ala bekee mma ha nwere very big bar palọ ụfọdụ na-akpọ ebia palọ ụfọdụ na-akpọ bar palọ ka ọ bụla ị ga-aghọta ebe a na-akpọ oshi mmanya di ụmụ nwoke lara elu ala akwụ ụgbọ a na-awa ego awa ya alcohol ebiga nwaanyị ego ya na awa na ma pepe soup ma azụ nke agwụrụ agwụ nemit nwaanyị di gara ya n'ọlọ ka dụwa ụmụ nga ya na-abịa mere anata ego a na-eweta ihe ọrụ ya wee ego na nne dis girl shikwere ike ya nwatakịrị makwara nụ mma na ụmụ nwaanyị akpa ụmụ atọ lụta ofu nwoke ụmụ abụọ ka usogada ya alụọla di na kele ugbu a na-ejidie n'ọrụ na ya na di emega ihe na ọkwa ka ada and ọ mara mma too much na ya ga-agbado ụkwụ n'ala gbadochi ụkwụ n'ala ike na ada lady anarakwala di ọsọ onye kogara destin na agwa ya na-ele na ihe ebe onye ahụ chega awụghị ihe ya nwa chega na normally na kemgbe ụwa ya na ihe ndị mmadụ kpọrọ ihe na ọwụghị ya na-akpọ ihe abịa dị too much ya kpọọ nwanne die ka etoro die si elekwekwe ihe gaganụ nwanne die si ehenụ na ọ bụrụ na di ya esi ọ chọkwuru nwa ya ele anya ikekwe eji anụzi na ọha side na ọ ma na ụmụ nwaanyị ugbu a kesi ya dị 39 na-aga 40 ikekwe oruole 45 or 48 na ka ewu eji ka o nyere di ya ma n'ime onwe na ọ ma afọ ole ọrụ ọwụ na di ya lụjurube na ọhụ onye dị ya mma nwa agbọghọ ọzọ ya ma gaa mụ zuru ya ihe ọ chọrọ na-enwe ihe nọ nga na ọ nabata ka ọwụ ya gwawa ya
na ya nọga na die azụrala this lady ya na-eme ka ya azụrala nne ya ala na-achọ ibidoro ụlọ ebe ahụ. Na ọ bụrụ na ọ ga-alụ that girl ya ngwa ka agaga lụta ya ga na ịzụrụ nne ha ala nga ya na ya bụ omega enyi zụọrọ ha ala na-arụrụ ha ụlọ wali nne ka ya enwebeghị ihe o mere ha onwe ihe o mere ha ifu na ala ọzụrụ ha ya ọ lụọla ya mụkwarala ya ụmụ abụọ takwa ahụhụ n'isi ọhụzie nwa agbọbịa zụọrọ nne ya ala na-abide rụnwa ya ụlọ na ọhịa ekwere ekpe ya kpegaghị ya na ya gbachiri ka di ya hapụ ịlụ nwa ya ọzọ na ha kpee nwanne ha nwoke ka ọ lụọ etu ọda ọ bụrụ that girl aga lụta ya mara na ala azụgara nne na nna ya ọ lala ha ya n'iyi n'ihi na swet ya nọ n'ego eji azụga ala na ọhịa ekwere ekpewe ọsụ senior nwanne di ya agwa wee sị ya na mgbe taịm ka ahụ ruru a ga-amakwa ihe a ga-eme na biko na ya dị bisi na ya agbanyọ fon nwaanyị mba nọ ihe gbanye n'isi ten asị na-eche ihe echiche ju ya isi nga nọ na-emezi infọmeshọn ọzọ ya nụrụ wụ na di ya zụrala this girl tia rọba moto di ya zụrụ ya venza tia rọba mechaa nweta dị infọmeshọn nwetacha ma pikchọ ma gịnị ihe ewee iwe ruo dị next day ya gbara ọsọ gawa di ya gawa lekwe nwa anụ ntara na nne ya na shedi mama ya na shop mama ya na ba palọ mama ya ya ba dị lady so ya ma onye di ya zụtara tia rọba moto zụrụ venza ọ sị dị young girl ele mmanya ele ya ha elekọrịta ọnwa ha ya nụrụ nga agwawa ya na ya agaghị sọpọtụ na ọ ga-eburu moto ahụ just n'ime enyi ọdịnarị enyi ya na di emege tiri ala asa zụrụ arụga na ihe ya na-agwa ya na-awụ nọ izaida da alụbatara ya na a ga-alụbata ya na ọ ga-abata a second wife na a ga-alụrịrị ya na di ya ga-alụrịrị ka ya dị shọ na ihe niile ahụ emege ala ahụ ihe n'iyi n'ihi na ego ya swet ya nọ na ego ndị anyị ji azụgara ya ala azụgara ya moto na ya agaghị ekwe ka ọhịa ndị azụgara ya bụrụ n'enyi na ihe ya bịara na-awa egwe ya si ya nabata di ekwere di ya ka a lụọ ya second wife ọbịa mụnwa nwa na ya nwa ji ụmụ okorobịa abụọ na ọ batawa na ya ga-emeghere ụzọ mana ọ bụrụ na ya nwa di ya zụrụ ya ihe na ọ zụcha ya ọ ga-alụọ nwoke ọzọ na ọ gaghị ya agaghị ekwe ọ sị dị woman elewe jụọ sị onye gwakwara na ya dat na nwa ya gawo nwunye ka abụọ gawo second wife na onye gwakwara na ya dị interested na nwa ya dị interested ịlụ di ya na ọ bụrụ na oshi ha ebe abụọ ọnọdụ ọ ga-ahụ onwe na ọ gaghị like onwe na ọ naanị Chineke bi n'eluigwe ga-anapụta n'ọnọdụ ahụ ya efile na nwaanyị kogogori ọnụ ya gwa ya na ya agwachakwala ihe ya gwara ya wụ na ya convince nwa ya ka alụbata ya na nwa ya agaghị anụ na enyi ya na di emege enyi di ya zọrọ ya ala na-arụrụ ya ụlọ zụọghara ya tia rọba ebe na enwebe ka a zụrụ ya adịghị bọdad na ihe ya chọrọ ịgwa ya wụ na ọ mara na nwa ya ga-anara gift ha chota ya n'aka di ya na ọ ga-abatarịrị na a ga-alụrịrị ya na gift ndị agalala ha n'iyi ọ sị dị woman anọ nga bure fon ti na ntị na oruhu 2 minutes ụmụ okorobịa abụọ apụta descend on ha na ọha wakọrọ ya datin 3 months ago na ọwụ mgbe e bugara ụlọ ọgwụ ihe a pictures nwanne ya nwaanyị sekọchiri ya na m lezie ka emego ugbu a na after nwaanyị ahụ kpọrọ tọks ha akọcha ya datin the same mmadụ's girl alụlọ ka ọ dị na police station na onye bịara bel na ọ nwanne nwoke senior brother na ya kpọrọ na-akpọrọ ihe mere ọ ka beziri bịa bel ya bịa legide ihe ahụ ya sị mba na nwaanyị a nwere tọks a kparịa ụdịka agwa nwee mind made ya arrest di ya nwanne di ya ga-ebe lụọ ya di ya gagharị ọkwa the woman n'elu ya na ihe emebiele too much ya kpọrọ ụmụ ya gbalaga gbakwuru nwanne ya nwaanyị na Lagos n'ihi na ya eji obere ego ya kpọrọ ụmụ ya gbaga gbafu di ya kpọọ ese ebe ọ nọ ya gwa esi na ya gbala ọsọ ndụ ike ya na ọgwụla ya na ya move on mgbe ya dị ready ya ga-agwa ya ka ha bịa nara ihe ya kwụrụ na isi ya na di ya so oke nsogbu anọ lekọtakwa ụmụaka na ihe dị ya mkpa gbanyọ fon ya na ọrụ onwe ya move on mee mbekọrọ biznes ya gawugashike na ya nọzi ihe ọzọ information ọzọ ya na ọgawo na this young girl now lụgadi somebody nwa okorobịa ọzọ shi ala bekee bịara nga aṅụkwa mmanya ṅụcha hụ ya anya akwụpụ ya sọ n'ala ya dị ga elekwetekwana lụgadi obodo oyibo di ya agawaghị confront the girl na ọma na ọlụwala di na ọchịghị dọkụmentị ala ya zụrụ ya bụ ihe kpere ya moto na ọ ga-eji ihe ndị a ala dị na ụwa agreement ya na ya bụ na atụkpo di ya na this time around atụkpuru di ya nke na-enweghị onye ga-evisit gezie na di ya nọ na n'ime sel nwata nwaanyị nụtara lọdị lụwakwa dị lụcha sonwe di ya mgbe a bịara release ya di this lady agwawa di ya na ya nọ na ọwe married man na ọ nọ ga back to his family na a ga-achọ ozu ya achọ a ga-achọta ya and the business dị ere ekele ihe adịzighị otu ọ dị na di ya na-akpọzi ya na ya lọtawa
na ya ejighị anya na the girl na ọ pụọla na ndụ ya, na nwanne ejikwere ekpere gaa ebe mere ekpere kpe deliver ya na ya biko lụwa na nwaanyị mbanụ na m na-edele okwu n'ugboene na ọ ya laghachiwa ka ọ ya na ịga. Mana e nwere ihe ọzọ ya discovera na amụghị nwa ha na oshi die n'aka as a result of that accident o nwere, and the dear they are aware of this. Na onye gwaga ihe n'ugbu a na all last born die ya na-ero na mma, and ya betri ịbịachi back to nwanne ya nwoke ma ọ bụrụ na ọ ga-agwa ya eziokwu. Na ọ ka nta bido kọwara ihe n'ugbu a na ọbịa ọzọ na okwekwele dede ebulie ya na ya nọ ka o discuss ga with senior brother na doctor sịkwa na ya na-akọ this problem na ya nụpere na diọkpara na ha dị aware of this problem nwanne ha nwoke nwere, na ihe biko laghachita back to nwanne ya nwoke keke information bịaga from last born dị ya na-ero na mma ya na akwụrụ ụgwọ school emere ya ihe niile, and onye o jiri nye that vital information. Na nwa mba nọ na m juderele mba ụwa na ekwesịrị ịlaghachi back to this man ka ọ ya nọrọ nwa ebe ya nọ, n'ihi na asị ehi buru akọ ọlawa nga onye nwe ya. Ogwe kwucha nsị nne m ya sị nwaanyị ọma ya sị ụmụ nwaanyị dị like that nwere ebe abalị na a host such number of men, well-doing men, bịa mụọ ụmụ ọma bịa ha nọ na di. Nwaanyị dị otu a sị na di ga-eji ha anya ya aga m asị ọwasha ihe nwere ike ịga wrong, something dị wrong. Mana ọhịa na-ahụ na iche dị ihe iji ụmụ okorobịa bụ onye ka echigachara ha dị ga anaghị akpọ ihe, ọ na-akpa na agwa ọjọọ kama ọwụ ndụ ọjọọ na-ebi mere ya affect one way or the other. Ebe ịmatala nke wee eziokwu ihe niile wee eziokwu, aga m asị gị ihe ọ ga-ewe nwewo time gị wejuru iwe nne m laghachi back to di m, because ọ na-elaghachi ị ga-ebiakwa okwu ịgaji ịlụ nwoke ọzọ, and ihe mụrụ ụmụ nwoke they will need their father one way or the other, n'ihi na the man adịghị toxic. Ọ bụrụ na ọ na-akọ ihe ya m sị ya nna ya nọkwara ebe ị nọ mmadụ egbukwana ọ na-akọ ihe ọ na-eleji anya dịka ajụjụ niile m jụrụ nwa ịsọ nọkwa kekwa gala ka ọ ṅụrụ mmanya ṅụta otu. Ụmụ nwoke a na-anụ ntị ebe na-egbu ha egbu ebe ha na-aga, ihe ahụ ihe ọ ṅụtara na mmanya, ihe ahụ ihe ọ ratara na pepe soup. Nwaanyị a jiri ụmụ ya mere mgbere aja, mana one thing with aka ọbụla na-aga ụkwụ ọbụla na-aga na dibịa na-agwọ na-eme otu ụbọchị aka nshie ga-abanye ọnụ, nwaanyị ahụ aga ha last. Ekwela ka nwaanyị awụrụ the reason marriage m ji akọkashia gị na di ebiele. Ọ bụ na ịhụ ya n'anya ga-elewe ma n'ụlọ ọgwụ buwe tiri ya pụta. Ugbu a na ịmatara problem shọra ndịrị ihe kpatara nụ ijiri etobi ime bifo oboge marriage oboge ya eji na-eme ka mana ọ ma ugbu ya ịmatala ị ga confront ya head on ka mara how the damage with ụmụ abụọ na ụmụ onye ji ụmụ abụọ nwere ndị ga-amụ abụọ ha sị ha amụcha na ha enweghị problem ha sị amụcha na ọwụ ole ahụ iji zụkwa ya azụkwa. Ugbu anyị agbahụone kwere maka nwanne ya nwaanyị ahụ lechara ihe mere nwanne nwoke kọrọ aṅụ ihe ahụ deep secret ọwụ nwa agbọghọ niile ga-akọrọ ya, mana ọ kọrọla ya iwu na separate ọrịa gakwana na ọ sị gị gbaghara ya. Aga m asị gị gbaghara laghachi anya efule ọ ga-agba ha ụgwọ nwa because ịdịla wee na ọ ya nwa the fault. Ọ bụrụ ma ọ ga-aṅụwa ọgwụ ya elewe Chineke anya da na-eji ya mere excuse were gakpa agwa ọjọọ. Aga m asị gị laghachi ebe na ọ dịghị toxic. Ọ na-play role ya as a father, as a husband, kama ọ wụrụrụ ndụ echi n'azụ ebi ihe o biri na-adịghị ya mma. Ụmụnne m ọhịa m nwere nkwe ihe unu ga-atụkwasara m ya, ọ na-atụkwasara m ya ọ ga ọha m n'ọnụ. Udo dịrị ọnụ.